dị iche na nke ego ga biko gụrụ nke gị ma m na nke a so ihe m chọrọ n'ọnụ gị bụ n'ime na accept hapụzi Clara ị ga-eberiri ị ga-enwuru gift azụchala m ya ịma why it's already too late and I can never go back agaala m fa na preparation m na-eme ka ị gotere gị ihe a lowe agazila come back kele ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele iwu ndị ọma iwu dị saa mgbede ọma na ole otu unu mmiri ọ na-ahụkwala weda asị m ya gaziere unu mgbede ọma nọ ndewo o wee bụrụ ya ka ọ dị na mgbede anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro okwu na mkpa ọ dị di na nwunye imekọta ihe ọnụ na alụmdi na nwunye n'ihi ya bụrụ na redio gị dị nso ị ga-agbalị bukọta ya nso gbalie ya elu ma ha ara anyị nke fọrọ maka na Uchenna Clever ọnụ ọha nwa gara mmanya zuziri nke ọma bọbọ nkịtị na onwe ya na nwada Clara nwoke ọcha anyị awụchago ịbịa nnọọ bịa mee ya ka o yi ife mkpa ọ dị di na nwunye imekọta ihe ọnụ na alụmdi na nwunye na mgbede a anyị nọ live na Facebook ga-ebe ahụ ga-akiriwe anyị nọkwa live na YouTube nọrọkwa live na Instagram iru ebe ahụ chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 ECHO FM 100.7 gị kliki ịkpa m nwee ike na-ekiri anyị ka anyị leba ya anya n'ebe o buru ibu bụ mkpa ọ dị di na nwunye imekọta ihe ọnụ na alụmdi na nwunye Clara nke a dịka oke mkpa ọ dị oke mkpa maka na Chineke si n'ihe Chineke jikọrọla ọnụ onye tinyekwala asọnda Chineke jikọọlụ n'ọnụ ihe niile ga na-eme ga ozi n'otu obi gawa n'otu mmụọ ihe niile mana ka ọ dị ka anyị nara kene ọkpụkpọ oku ọsọ ọkpụkpọ oku atọ sọsọ gị nwa na-ege anyị ntị na mgbede a kedu ụzọ ị chere di na nwunye ga-esi emekọta ihe ọnụ di na nwunye ga-esi eme ihe together ama m na aghọta kedu ụzọ ị chere di na nwunye ga-esi emekọta gịnị ihe ọnụ akara ekwentị a tinye ọnụ n'okwu 0911-20,022 0911-20,022 ma bụkwa 0707-454-1014 kpọbata ka anyị nụrụ ke n'ọnụ mmiri asụ gị mgbede ọma aha m bụ Ike kedu ụzọ di na nwunye ga-esi emekọta ihe ọnụ ha ga na-agwa onwe ha eziokwu chere a na-agwa onwe ha eziokwu ya wee imekọta ihe ọnụ eziokwu ga ọnụ first na onye na-atụ asị ha ihe awụghị o nwere ọsịsa anyị na-achọ ịma ajụjụ a ka anyị test kene mara kene ma ọha na eze na-ege ntị ghọtara ebe anyị na-aga kedu ụzọ dị iche iche di na nwunye ga-esi emekọta ihe ọnụ ewo nke akụchapụla gbalịa kpọghachie ka i wee nwee ike soro ibe gị tinye ọnụ n'okwu ọ n'ebe ahụ na mgbede a anọ m ya aha m bụ Odoziakụ Ukeria na-ele oke kedu ụzọ di na nwunye ga-esi emekọta ihe ọnụ Ukeria esi m ụmụọfọ egbu na-akpụ oke ọtụtụ dị iche iche di na nwaanyị kwesịrị iji na-emekọta ihe ọnụ nke mbụ bụ ya bụrụ di na nwaanyị na-arụ ọrụ bekee ha kwesịrị inwe ha na-akpọ joint account oke ekwesịghị onye na-agba iche ha kwesịkwana ime agree na anabata onye chi ebe keke nwoke anabatakwa onye kechi ebe keke nwaanyị ka ọ hapụ na ebe one sided ka atọ ya bụ ha kwesịkwara ịnọ na-ekpekọta ekpere ọnụ okay because I see the family that prays together stays together so ha kwesịkwara ịnọ na-asakọtakwa ahụ ọdụ ya gaziere gị o wee bụrụ ya ya bụrụ na ule a ga-enye gị extra mark eziokwu ọ gbalịrị ọfụma otu oku naanị ka anyị nwee ike jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị abịazi eleba ya anya bụ ụzọ dịgasị iche iche di na nwunye ga-esi emekọta ihe ọnụ na alụmdi na nwunye ọ n'ebe ahụ mgbede ọma good evening Aga Uchan Clara good evening mgbede ọma nwaanyị ọma
So onye m chọrọ ikwu nga aha awụ. Kedu aha gị? Gwa anyị aha gị na ebe isi na-akpọ. Oke aha awụ Princess na-akpọ from Amakọhịa. Ihe ndị na nwaanyị ga na-eme ka ha na-emekọ ihe ọnụ. First of all, praying together. Okay. Di na nwaanyị na-ekpekọ ekpere ọnụ. Ọ na-eme obi ha wuru otu. Secondly, nwaanyị dị submissive to her husband. Okay. Na-ekwe ka ihe ọbụla ihe ha adịghị ikwu according to Bible. Ihe adịghị take decision. Ga-ebe nwunye ya to nwaanyị. Nwunye alụ be humble to your husband. Ile anya ihe adịghị ikwu ya wụ ihe ziri ezi. Unu ma bụ na wuru otu. Unu na-eme ya people na-asị, "Hey, nwaanyị ike na bịa ha na-akpakọ ofu agwa." Ha na-akpakọ ofu agwa because she is submissive to her husband. Onye m na-ediri itinye ebe ahụ. Thank you very much. Ya gaziere gị nwaanyị ọma. Ihe ọnụ na alụmdi na nwunye ya nwa ka anyị ga-adọ vamụ na mgbede a. Unu ekwuola nke ọnụ. Ị hụrụ anyị lọghachie. Mụ na Clara nwoke ọcha ga-abịa jikọta aka mezie ka ị mara ihe anyị nwa chiri bụ ụzọ dịgasị iche iche di na nwunye ga-esi emekọta ihe ọnụ na alụmdi na nwunye. Ị chọrọ ịnụrụ ka eke ga-esi anya anwụ na mgbede a? Nọrọ ebe ahụ emekwala ngagharị. gwara gị na love adịghị. Love dị yo, amami na wata. Onwe ka isi banye na love, ị ga-ekweta n'ezie na love mere gịnị dị. Onye banye na love, friends gị na-adụgodi gị ọdụ, si gị hapụ nwa ị ga-ahụtazi ha dịka enemy of progress. Mgbe ahụ ka ị ga-amara na ị baala love promise. O nwere oge mmadụ ga-eru na love. Ama me na aghọta ndị mmadụ na-adụ gị ndụmọdụ, hapụ nwa onwe ya agba, hapụ nwa ọ gaghị eme ka a good wife to you, gị si leave me alone, maka na o nwere ihe ị hụrụ ebe ọ dị. Ama me na aghọta o nwere ka ị ga-esi hụ nwoke n'anya, ndị mmadụ na-adụ gị ndụmọdụ, leave this guy,
leave this guy na-enweghị aka ọrụ kesi allow me hụ ya nnọọ ana m lose control jewa wedra like I love everything about Henry. I love everything, every damn thing about Henry. You know? And I say Henry ogelekata nwe gị anya. Yes, Henry am legugba ka ọzọ. You know? Kisi gị mba ma ọkwara Henry a enwekwa onye ọzọ. Gị na-ele ndị na-ele gị ndị na-enye gị ndụmọdụ gị na-ahụta ha dịka enemy of progress. Oge ahụ ka ị ga-amara na ị baala love promise. Amabila wọta ya bụrụ maka mmụta gị na mgbede a hapụ ọrụ anyị ya maka na anyị awụchago bụ na anyị eme na gịnị anyị awụchago ya bụrụ na redio gị dị gị anya bukọta ya nso gbalie ya elu ghara anyị nke fọrọ na mgbede a anyị ga-abịa nnọọ leba ya anya bụ mkpa ọ dị di na nwunye imekọta ihe ọnụ na alụmdi na nwunye dịka anyị si wee gwa gị na mbụ anyị nọ live na Facebook gawa na Facebook ugbu a ga ebe ahụ ga-akiriwe anyị gwakwa n'anyị nwa gwa anyị ụzọ gị nwa na onwe gị chere di na nwunye ga-esi emekọta ihe ọnụ nke mbụ wee bụrụ gezie ntị ụzọ mbụ di na nwunye ga-esi na-emekọta ihe ọnụ wee bụrụ irikọta gịnị nri irikọta nri nke a dịka oke mkpa ọ dị oke mkpa uche o nke a dịka oke mkpa ịma irikọta nri ahụ ọnụ na-enye aka nke nwoke o nwere ike nke nwaanyị chicha nri ya o chere di ya sicha iche ka m chee di m ka ọ lọta nke nwoke nọrọkwa n'ebe ọ nọ ya mara na anyị na nwunye ga-erikọta nri ọnụ ya efere na-alọta ka nke nwunye ya hapụ ihekwa n'ụra tutu ọ ga-alọta ndị na-ehicha ụra o di ya lọtakwa kwa mgbe di ya jere ka ha rikọta ihe ọnụ rie nri ọnụ mgbe ha ga na-eri nri ahụ ya bịa na-akọrọ ya ka o iche si gaa o ya bịa na anyị na ya na-adakarịta ntị na ya agwatukwu oto ụbọchị na ụbọchị siri gaa ka ịhụkwa ịghọtago ka kọmunikeshọn na-adị ị na-aghọta mana nke ugbu ọ dịghịzi ị ma na tupu nwoke na-alọta agụ nwaanyị richaa sashi efere agụ nwaanyị erichaala were ire sapụ efere bulie ama m ị na-aghọta drọpụ meseji ọ ga-adrọpụ zero ụmụ ya meseji daadị unu nwee ka o si ọwụ daadị a ga-akpọ ya papa unu nwee ka o si lọta si na ya gaa n'usekwu gaa buru nri agụ nwaanyị adrọpụzie meseji o richago dọrọzie ka dọrati drọpụ ọra di ya gịnị meseji nwaanyị na-amaghị the value dị na ya na di ya ime gịnị irikọta nri o nwere ọtụtụ ụzọ ị ga-eji ejide di gị na sikiwa ịma mgbe ụfọdụ o nwere ndị na-anaghị aghọtachi ihe ndị a isiela nri wom gị bụrụ rie wewewewe azụ nọ n'ime ofe gị zaa rie ya naanị gị di gị pụrụ apụ kemgbe ụtụtụ abatabeghị ino ịbịala kupụtara ya nke ya drọpụ meseji onwe ka daadị unu si bata si na ya gaa n'usekwu gaa ma egene buru nri iriela nke gị rahụ mana nwaanyị ma the value dị na ya na di ya irikọta nri nwanne ị gaghị eji ya egwu ego mba uche o ma nrikọta nri ahụ ọnụ na-akpalikwa ịhụnanya ha nwere ebe ịma lọvụ dị na nke a lọvụ dị na ya bụ ihe akarịkwa gị chebiri di gị gị mee gịnị chebiri di gị kupụtara ya nri chebiri ya mee ka ọ mata na ị na-eche ya o ya kasị ike ka unu mee gịnị rie nri ya efere na-abịa maka na ọ ma na ịrọọla ofe ọkọrọ ahụ ịrọọla ya bụ ofe ọkọrọ chidiere ya aka elu bịa bupụọra ya mmiri ozugbo ọ na-abata gị mmadụ ya na dọ gụọ ya ọdị gị fili kene heartbeat ya dịda ya aka n'obi mara kene ma azị na ya n'obi ọ dịkwa oke ka o nwere nwaanyị ọzọ rịrịara ya aka ihe ndị awa ọrụ gị bitu ya obi ha oduo ya tait ọ bụrụgodị 2 minutes nkịtị gị filie heartbeat ya mara mgbe BP batara mara mgbe heart break batara mara mgbe echiche nepa bilu batara mara ma enwere onye ọzọ ya na ya bọọ n'anyị heartbeat ya ga-agwa gị yes ya honey welcome babe welcome you know ekupụọla gị mmiri ị ga-asa ma ọ bụ biko baa na bedroom ka ịwụ ahụ biko gị nata ya akpa ya nata ya akpa ya sụpụ ya suutu ya ụka amakpo na bathroom ụka amakpo sacha ahụ
nri nke abalị ọwụ nri a na-asụ bọsa na ọ naanị akwa naanị bọsa ọdị ha we don't do anyị achọghị ịma eziokwu ya mara akwa ị ga-achịpụtara ya mara ya otu a ka dinta marazie ya bụ akpa gị nwana gị sochie ya azụ ọ na-aga n'ebe ụnụ na-ana eri nri ikekwe dailin ma ọ ebe ibusara ya bụ nri ịkpụrụtụ ntakịrị sonye di gị kpụrụtụ ntakịrị ya eme gịnị ya esunye gị tutu ị na-ama ihe na-eri nri ahụ otu richapụ ya data ịhụnanya dị ebe ahụ naturally exactly ya bụrụgodị rice ka unu na-eri ikuru otu ngaji nye ya ekurukwa mee gịnị nye gị lọva a na-eguru oyi mọ nke nwoke asị mọmi ofe nke atọka ụtọ gị kọmenti ya gị na nwunye gị hụ that love dizie nnọọ ka spring water that love nwụrụ anwụ eme gịnị etete ime nwere ven love ndị ke gị na anyị ya bịa na revive ịma na o nwere ndị nọ n'alụmdi na nwunye love love ha akpọnwụchala everything I wanna pay. They don't give up. They give go ha up na love. Ọ wụzi ihe chi fotere. Ọ wụzi mgbe o jisiri ike weta ego alọvọ. Eziokwu. Ke nwoke na-eweta ha agaghịzi eme gịnị alọv. The amount you bring, the level of love a ga-enyezi gị. Iji wee gba gị na marriage ahụ mere gịnị laga azụ. Mana dị gị na-erikọta nri ime ihe ọwa iji obi aṅụrị rie nri mmadụ abụọ riri na-atọkwa ọ na-atọkwa inwe ya appetite iri nri ọ bụ ikpe ebe gị na mmadụ onye hụrụ n'anya na-eri nri ọ na-atọkwa wetin no good ime ihe gaji ime after the food a lot of things don't go deep agala deep this evening maka na o nwere ọtụtụ ndị na-anaghị aghọta ebe anyị na-aga ime ihe gaji ime after that food eriri with joy with love mana agụ nwaanyị dị ka gị nke ahụ agbasaghị gị isiela n'ukuru rie naanị gị di gị mgbe di gị na-eme itizi gị wo mgbe ịnọ na nrọ nke atọ ịrọla the first one rọ the second ịnọzi na nke atọ ịnọ na gear 3 di gị abatazie you don't want to know ma ofe isikwara ọ na-atọ ya ụtọ ị chọghị ịma ma osikapa ahụ isiri ọ masịkwara ya ị chọghị dị ịma ka ahụ dị ya mgbe ọ batara ị chọghị dị ịma ka obi dị ya mgbe ọ batara ịrahụwala ihe ichegazi mgbe ọ ga-abọ gị sam n'abalị gị mara na di gị abatala ị chọghị dị ịma ma di gị ọ batakwadịla ma ọ bataghị o nwere ndị nke na-anaghị dị akpọ di ha na-ekwentị mara kene ma di ha omee na gịnị ọ batala eziokwu kọndishọn ọ na-ebe anyị ma dị ma hụ dị you don't know and chọkwa na uche nwere ihe ọ na ịma ahụ ndị chọkwara ịma ma ọ na ịma ahụ and chọkwa na ịma ịma na o nwere ọtụtụ ụmụ nwaanyị na-agaghị ebuli ekwentị ha kpokene di ha honey where are you it's 6 already now where are you ị kwesịrị ịlọta ụlọ by now how far ị chọghị dị ma di gị o nwere ihe ji ya n'ụzọ o ị chọghị ịma ma o jikwa ahụ o ị chọghị ịma ma o nwekwara ihe ọ dịkwa ka o kwesịrị ịdị ọ gbasaghị gị uche ọnụ ya na-ekwu na the love anwụọna ị na-aghọta ọnwụọna ven love ahụ akpọnwụọna mana na mgbede anyị chọrọ revive ya anyị ga-revive ya anyị chọrọ masaji da anyị ga-revive ya anyị ga-revive ya anyị ga-revive ya anyị ga-revive ya ven love kpọnwụrụ akpọnwụ bilie arise ike gwara keke ogene dinyekwe aka nwaanyị ọma bụkwa ụzọ dịgasị iche iche di na nwunye ga-esi emekọta ihe ọnụ na alụmdi na nwunye ụzọ ọzọ uche enwere nwaanyị kpọbatara na rụtụrụ ya aka ka m rụtụkwuo ya aka ịsakọta ahụ ọnụ uche nwee ihe dịka di na nwunye ịsakọta ahụ ọnụ together ordinary relationship sef asakọtara ahụ na maka o si adị ka ọ fọzie mgbe alụrụ weto uche nke kwe gị were anya be m n'anya maka ị na-ekwu ka onye na-ekwu out of experience something similar gị nwa alụrụla nwaanyị you suppose tell us more. Yes, I have a lot to say. uche ọ na-atọkwa ọ na-atọ gwogwo ihe ọ na-atọ tu a na-eke ya ị ma na ọ na-akacha mma ebe iji mmiri ọkụ gịnị ka a na listen to me mụ masị gị listen to me jiri n'ụwa ị ga-akụbi obi a enweghị ihe dị ka ịkụbi obi listen to me ị hụrụ nsakọta ahụ a ị were mmiri ọkụ ụfụfụ ncha mee ka ashọ na ụfụfụ ncha dị nkwọntọm gịnị ka a na-akọ
Go deeper. Ima ebe ị ga-gị ma dere eme gachi. Go deeper. Ima dere. Actually, not the same level with you now. The equilibrium. Maka na nwaanyị ọma o. Ị hụrụ di na nwunye na-asọkata ahụ ọnụ. O nwere ụdịrị rem ọ na-ebuga ha naturally. Naturally. Especially ebe ha ji mmiri ọkụ ebe oyi na-atọ. Oh my God. Gị were mmiri ọkụ esiziri ọfụma otu a gị na nwaanyị gị sakọọ ya ọnụ. Eluigwe n'elu ụwa. Chineke mee. Eluigwe na gị n'elu ụwa. Mana o nwere ọtụtụ di na nwunye na-ege ntị na mgbede a kemgbe a gbara ha lụọ they never bath together. Eziokwu. Even nke nwaanyị nwekwara ike isi nke nwoke ka ha sakọ ya sị mba I dey like am only me. Ekweyọtara. Ị hụrụ gị nwa nwoke infection ị na hide one day ọ ga-apụta ihe. Eziokwu. Ka nwaanyị ọtụtụ mgbe ị ga-anụ ha na di ma mba na-atụkwa ka ahụ ọ na-alaike ịsara mba nọ na. Gị ma bụ onye nke nwaanyị infection ị na hide I don't like light. We know all these things. One day ọ ga-apụta ihe. Jekwa aka gị na di gị sakọọ mmiri gị n'ọnụ. Ya bụ ụtọ dị na marriage unu na-eneglect. Maka na uche ihe m ji ekwukwa ihe a na maka na ị nwere ebe aka gị nke nwaanyị na-aga erutecha. Gịnị ka thank you. Ị ga-enyere gị aka sapụcha gị those places, you know. Lee ofufu ncha ndị ahụ ọkacha n'akụkụ azụ ebe a. N'akụkụ azụ ebe etiti ahụ. Uche side etiti ịgbagotetuwa elu. Akwịghọta. Aka dị gị ga-eruche ebe ahụ. Dike were aka dị mkpa ka oge kwopụ gị. Kopụ ụmụ ayarịm ya na ihe ndị ọzọ so ya. Ịma side ahụ ven ndị ya na aka gị na-eri ya. Ọ sụkwara ọchịchala. Ị kpọọla ụfụfụ ncha otu a were ya azị ọnụ dị gị. Gị mee ya ka fom otu a faa ya. Give me space ka m faa azị ọnụ a today. Gịnị ka a na-akọ ihe a? What are we not saying? What are we not saying? Oh my God. Kedu ihe mere iji hapụ ụtọ dị na marriage ya na slide like this? Ụtọ dị na marriage na-akwa gị. Ihe niile na-adara ije agaje gị ịgba nkịtị. Ị chere na ihe niile wụ all about business agụ imega. Just Wow. Marriage na-atọ ka suga. Ka ị hapụrụ ya n'ala ọkpọrọ. Gị na di gị anaghị asakọta nri, anaghị asakọta mmiri. Gị na ya anaghị erikọta nri. Ka ihu na-emezi ọgwụla the other one. Ọgwụla. No. Something is wrong. Ven ịhụnanya ahụ kpọnwụrụ akpọnwụ anyị ga-eweli ya. Bilie. Amen. Ọ dị egwu. Ike hụrụ. Chekwanụ jee sakata gị n'ahụ. Kpọọ di gị, kpọọ nwunye gị, sakọta anụ gị n'ahụ. Mere anyị ji ekpo tupu ị na-ekpukwala I do. Ya bụrụkwa onye na-anaghị emeri ihere. Ya bụrụkwa onye hụrụ n'anya. Ya bụrụkwa onye hụrụ gị n'anya. Abịa na alụmdi na nwunye. It goes beyond the money. This one no be meme. Ọwụkwa egwu ka anyị na-egwu. Chọkwa onye ịma ihere ya agaghị eme gị. Ịhụrụ n'anya. Chọkwa onye ịma na ị ga-agbara ya ọtọ comfortably. Ọwụkwa ihe awụ mara gburugburu ka anyị na-akọrọ gị na mgbede. Ya kwa marriage. Ọwụkwa relationship. Ọwụkwa secret court ka gị na ya nọ na ya. Ma ị na-ejikwala maka ego na-alụ ihe ndị a ị ga-erigret kwa ya. Chọkwa onye ịma ịdị proud of ị ga-adị free with. Ị ga-adị very very free with. Ị na-arahụ ụra gị arụ na iwu type na-edo ụra gị dee ya in peace. Ya anabata gị in peace. Ị bụrụ onye nke ji ewoke ọnụ ma ị rahụwa ụra gị woke ya na-elekwa gị ọ likere gị like that. Ọnwụ gị ga lụrụ bezon na ego. Okwuozi ụra gị ahụ na-agbakasị gị. Ya na-asọzi gị ka onye bụ ekpenta. Na-asọ gị oyi. Marriage ịnọ n'ọkụ mmụọ. Ezigbote ọkụ mmụọ. Ịma ya the worst mistake ị ga-eme n'ụwa na ị gara ga lụọ ihe obi gị na-anabataghị. Ị ga-ama na ọkụ mmụọ dị ire n'elu ụwa. Mana ịlụọ ihe obi gị nabatara ọ dị gị ka ọ dị gị. Ọ dị gị ka o mere gịnị ka ọ dị gị. Ị ga-ahụta ya dịka indeed akụkụ ahụ gị. Gị nwee udo mkpụrụ obi. Uche makwa ihe inwe udo mkpụrụ obi. Udo mkpụrụ obi. Ibe ihe ọwụ. Ọ gaghị asa ahụ ma ọ na-ahụghị gị. Tọwel wụwa. Sponge wụwa. Maka otu a ka akwụkwọ nsọ si ya ma egene ya dịwa. Onye ka nwere bọket ka onye ka nwere sponge ka onye ka nwere tọwel ka ya niile a na-emekọta ya gịnị ọnụ.
otu ihu o nwere ọtụtụ ụmụ nwaanyị anyị n'ọsọ o nwere ụmụ nwaanyị na-agaghị eri nri ma na-ahụghị di ha o nwere ndị na-agaghị asa ahụ ma ha na-ahụghị belụsọ m nwere ka o si banye mana ị nọ na marriage kemgbe esi ọ na-aga eme na 37 years gị na di gị asaba ahụ dadị ihe na hide we don't know ọ dị ego ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekute ụzọ ọzọ dịkwa iche iche di na nwunye ga-esi emekọta ihe ọnụ wee bụrụ ịrahụ n'otu akwa ndina ka m gwakwa gị nke eziokwu ọtụtụ di na nwunye ha na-arahụkwa onye ka nwere room ka onye ka enwe room stay for what nke nna nwe no sitting room stay for what nke ihe ọ ga-eji adị like that I say no there are sometimes ọ ga-achọ ime one or two ọ chọrọ ịnọkwara onwe ya what nonsense gịnị no uche achọkwa m otu ahụ mụ na gị ga-anakọta ofu ebe one bed or nothing nke were ahụ ya mba ị ga-enwe room nke for what one bed or nothing ke ihe ahụ ị ga-eme nna agada anya menwe ya nsogbu adị mewe ya nga ahụ m nọ o nwere ọtụtụ ụmụ nwaanyị akwa ndina ga-anọkwa bed ahụ ga-anọkwa ha atọ ute n'ala di na aka edi amanụ m enwere ihe ọzọ di ha nwezi bed uche nwere ike o nwere ihe ọ gbagakwara ọsọ ya mgbe ha kpebiri ịdị ime mgbe ahụ ka ha na-arịgote akpebiere onwe ha si it's time to carry a new baby arịgote amụchara ala da new baby arịtụhụ we know all these things so ihe dota na-emecha you don't know ihe na-eme n'Owerri a hell tell me something you are lagging behind go deeper agachala ndị Igbo pụta ka a na-akọ are you serious ọtụtụ ụmụ nwoke na-ege ntị mana ihe anyị na-ekwu otu a ka ọ dị for what o nwere ọtụtụ ụmụ nwaanyị na-anaghị ekwe ka di ha bie ha aka ị bịakwara nụ gịnị akwa ndina ga-adị ha akpasu ute n'ala dina nwekwa na ọtụtụ ụmụ nwoke ọwụ a na-asọ nwunye ha oyi mgbe ọbụla ha na sitting room oche nọ na sitting room ataala tara ha mana akwa ndina mere gịnị dị kedu ihe na-achọ ụnụ n'akwa ndina ahụ ihe na-agbara gịnị mere ụnụ abụọ na-achọghị ịrahụ otu what is why are you running I'm losing it already don't lose it please give me that water water gwụrụla nọkọ onye ịṅụchala ya you don't finish now aga m atakwa n'oge ewe one of the problem I nwere na this country uche me wey dey support you kedu ihe mere iji ṅụcha mmiri a me wey dey support you okay I want problem na akwenye m ji sị ị na-ekwela nkwa ị na-ekwe ekwela m ọsọ I'm sorry ọ dị egwu mana ọ bụ ihe dị oke mkpa na di na nwunye rahụrụ n'otu akwa gịnị ndina ọwụ ịrahụ Monday ị gaghị arahụ Friday uche maka ihe eji ekwu na gịnị arahụ sometimes oyi ga-abịa tụwa n'ime abalị you know you reach out your hand okay you know otu a ka Chineke sikwa chọọ ya otu a ka Chineke si wee mee gịnị chọọ ya gị na nwunye gị rahụwanụ n'otu akwa ndina ọ dị oke mkpa kemgbe gị na ya sere okwu last 3 years ago isi na ijidere ya ebe ọ na-agbado nwaanyị ọzọ kemgbe ahụ ịfụrụ ya ụgbọ gị na ya anaghị arahụzi forgive and forget nwaanyị ọma please now bikozienụ ya ụkwọ yo akwa ndina Clara, o nwere ndị mere understand this marriage. Thank you. Ma na a na-enwe awụ akpa niile ka a na-eji arahụ ya. Ndị ọcha mere ka o doo anya na o nwere akwa eji aga ya. Kedu o nwere ha na-akpọ ya? Duvet. O nwere akpa a na-asụ. Ụmụ yeri akpa ndị a. Okay. Gịnị ka a na-akpọ? Nightwear. Oh my God. Otu ichefuru iji aga ya. Gịnị ka a na-akọ? Ndị ọcha ndị mere ihe understand. A ga-abịa soro akpa ndị a na delight ya si ebe niile ebe niile adị free ebe niile adị free ọbara wike gbafesi ebe niile adị as free as you know ọ bụ iji wee gbagide joy jupụtara na ya aṅụrị jupụtara na ya soro di gị ya soro ya bụ ihe na-atọ ya wụrụ nke red gị soro ya wụrụ nke enyi everywhere dị free. Everywhere dị ihe ndị mmadụ ga-ahụ na ụnụ sụ akwa mana everywhere dịkwa as free as express ka ọ bụ easy access. Ike gọrọ ịrahụ n'otu akwa ndina nke a bụkwa ụzọ ọzọ di na nwunye na-esikwa emekọta ihe ọnụ na alụmdi na nwunye gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma uche ọzọ dịka ibe ya
ịmana enwere ndị ụha lụọ onye ka na-aga sabat onye ka na-aga katọlik ọ na-adị mma di na nwunye na-aga ọ wụrụ ofu chọọchị ahụ unu ekpebi esi lekwa ebe anyị ga na-aga ụlọ ụka anyị ga na-aga unu abụọ agakọ uche mgbe unu ga-agba yunifọm na-agba dịka di na nwunye mgbe unu ga-eyikwanụ nke unu aga ya edo anya maka na ụdị gị nwere ike na-aga katọlik ahụ nwaanyị ọzọ na-atajiri ya anya ọ na ọlụọla nwaanyị amakwa m ihe m ji ekwu gị mana gịnị ya na-aga this is my wife my husband gịnị ya sorokwa masị na your wife I don't marry you anya ndị ọzọ apụ ebe ahụ n'otu ụlọ ụka ahụ ọ bụ ihe na-eme gịnị na-atọ ndọtụkwana na-agba yunifọm dịkwa otu onye na-aga ịnọrọ n'ụlọ nwunye gị aga nwunye gị fayacha gị kpọlite ihe ekwensu afayara afaya look at you gị nọrọ n'ụlọ kpọlite ihe ekwensu afayara afaya gaa ụlọ ụka mba gada aga ụbọchị ị nọ n'ụlọ nwunye gị sị ngwa ka anyị ganụ gasị ya mba ịma di na nwunye ịgakọta otu ụlọ ụka ọ na-enye aka ebe o mere gịnị o buru ibu ya bụrụ ma onye ozi Chineke na-epiri iche ihe mgbe ahụ na-eje direct ya mara ebe ọ gachi ebe unu mara unu na-anaghị emete ya Chineke abịa were otito amami na ghọta Chineke abịa mee gịnị were otito mgbe pastọ sị onye na-akpa agwa dị otu ya onye na-akpaso nwunye gị agwa dị otu a kwụsị ya di gị anọrọ ebe ahụ nụrụ ya gị nwa anọrọkwa gị nwee mee gịnị anọrọ ya ọwụ mmadụ ga-agwa na ọ na-akpagharị agwa o nwere agwa onye nke nwoke ga-akpa mana o cheta na ọgụ ụka pastọ nwere ike iwelite okwu ahụ ya asọla azụ ịhụ na uru dị na ya mana no ọ wee na-aga iche di gị na-eme gịnị na-aga iche ekwuola kwuo for where ị na-aga iche di gị na-aga iche mgbe ụfọdụ ọ gawa gị nwa nọrọ ọ naghị adịcha mma otu a mekọta na ihe gịnị ọnụ unu wụrụ unu bụrụ gịnị ọnụ ụzọ ọzọkwa di na nwunye na-esi emekọta ihe ọnụ wee bụrụ ịgba otu akwa mgbe anyị nọ na ụmụaka anyị na-akpọ ya up and down mami na ghọta anyị hụ ndị so up and down otu anya so up and down asị di na nwunye ekele anyị ịma isi up and down onye nka asị anyị good afternoon anyị eko mgbe ahụ silenu nwa ntọrọ keleala m mana up and down ahụ alaala o jila nwayọọ na-ala eziokwu enwezi onye ndị afta nke ahụ di na nwunye anaghịzi agba ya anaghịzi eji ike agba gịnị up and down ahụ amaghị m ihere ọ na-atọ onye nke nwoke ma ihere ọ na-atọ onye nke nwaanyị ị chọghị ime ka ọha na eze mara nwaanyị ahụ ịlụkasịrị ịlụnyere ya nkịrịka n'ahụ ọ na-atụzi gị ihere ọ na-asọzi gị oyi that husband of yours ị na-anaghị elekọta anya ọ na-atụzi gị ihere mere iji chọghị ka gị na ya gbaa up and down ị ma na up and down goes beyond up and down gị na ya soro ya na-aga n'ụzọ ọ bụghị mmadụ ga-agbụ ịnidịhụ ịbịa chetara mmadụ na ọ dị gị onye hụrụ gị ebe isi otu akpa ahụ nwunye gị so ga-ama na ihe awụ nwunye gị otu ihu ahụ ọzọ dị ka ibe ya wee bụrụ ọ ga-adịkwa ka keep off ọ dị ka ịgwa ụmụ nwaanyị ọzọ si keep off this man etekigo ya keep off this woman eme na gịnị etekigo ya off the market amami na wọta mana no ọ ya sụrụ red gị sụrụ pọpụ gbasakwana gị maka na ekenwe onye ka na-atajiri anya onye ka na-atajiri anya ụnụ gawa ụka ụdịka maịlị ị ga-enye ya ụdịrị maịlị ị ga-enye ya na ụmụaka ụdịrị maịlị ị ga-enye ha hel ikekwe ha ga-anọ n'ụlọ irutela ụka ma ọ bụ ikekwe ha ị ga-anọ n'ụlọ ha nwee erute ị gaghị ekwe ka gị na ha gakọta ọ bụ onye kpọrọ nwaanyị gị onye ihere ya na-atụ gị mana ihere a na-eme gị na the other side chegharịa repent chegharịa maka na the kingdom of God is at hand chegharịa ihe a na-akpa marriage gị gịnị aka ọjọọ be proud of your husband be proud of your wife mommy a na-akpa akpọkpọ ya n'ihu ọha mommy baby ọnwụ Lambert ọga m anọghị ya ịmụga ya ọrụ n'aka ị hụrụ ọrụ ị na-amụ ya n'aka otu ụbọchị ị ga-eme free laa na be nna gị jee nọrọ ebe ịkpọga ya ọga gị ọga m anọghị ya ma ya ọga na ode who is your ọga your husband whereas other people are calling my joystick other people are calling my heartbeat my angel my angel my angel my babe
Oh, God. my sugar, Oh. my one and one, Oh. my everything. Oh. Other people na-akpa aha dị romantic nke gị ma wo mgbọrọgwụ anọghị ya, papa Chibuike anọghị ya. Ọga m just step out. Who is your ọga? Ọga gị. Onye nwe ọga gị? Oh, no. Ọga ya. Ọ dị ego. Jekpacha aha naanị gị ga-adị na-akpọ gị di gị. Only you. Chọkwa aha ị ga-akpọ nwunye gị naanị gị. Ịtọfeela ihe ndị ị na-eme na you don't pass am now. Keka ogene ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute. Ọ na-abakwa. Ọ na-aba. Gaa n'ihu nye aka nwaanyị ọma. Ọzọ dịka ibe ya uche ka a na-etokwa ya aka ihe gbasatara ilekọta ihe onyonyo. Okay. Gịnị ya abụọ ịnọkọta na-ele ihe onyonyo TV. Uche ọ na-awụ ọtụtụ mgbe dadị m ndị ya bịa ga-adịgbe ya ihe onyonyo TV n'abalị. Ihe ya ga-akpọte ma ọmụ na ọ bịa soro ya ọ rụrụ resịrị ma ụmụ ya si bịa soro ya ime m apụtakwa bịa na onyekwara ya maka nke ọ na-apụta ya ọ ga-achịkwa o iche ebe nọnyere m ya na ego nga ahụ ha nọtụ ha alakpukwa nwa ya nọtụkwa ya si ya ngwa nụkwa ụlọ atụwala ya alakpu mana ihe ndị a na-revive ịhụnanya ha nwere ebe just like that. Elewa ya nke nwaanyị nwere ike were isi ya kọpanye di ya n'obi. Kọpanye di ya n'obi. Ọ na-ele ọ naghị ele ihe niile wu movie. Mana ozugbo ị batara gị nwa bụ onye nke nwoke gị bulie ekwentị. Ọ naanị gị na-ele TikTok ebe ụmụaka na-eshi ekwu ukwu na-aja eze. Otu a ka ị ga-ajakata ezi adụ mgbe nwunye gị lakpuru ịmaghị mgbe ọ rahụrụ ụra ịmaghị ọ ilekata ụra tụrụzie gị ọtụtụ mgbe nwunye nwere ike ibupụrụ ya mmiri o ji asa ahụ ọ ga-anọ nga ọ pịga ihe TikTok mmiri ahụ ajụ oyi ọ gaghị asa ahụ ya alakpuo maka na gị ga-apịgide ike agwụ gị ụra ahụ eburu gị fiọm that bonding adịghị ebe ahụ. That bonding chọọ ezigbote o nwere ezigbo film gị na nwunye gị ga-ele nwunye gị egbuo ekpere n'ala sị gị honey I am sorry ọ na-eme gbakwuo na m mere gị na m gwara gị maka film nwere ihe ọ na-akụzi ndị ka ọma ya o nwere otu ihe mere n'ezinụlọ ụlọ fim ahụ ga-abịa gosi gị asụmailụ ikekpe ọ mara gị ọwa mara nwunye gị otu onye ga-asịrịrị I am sorry ọ bụrụgodị na ọsị ya m sorry ọ ga-ama na o mejọọla ya ya rugharịa onye oru ị na-aghọta ya kpagharịa agwa ma ọ bụ na-achọ Christian movie ndị a na-ewulite mmụọ mmadụ tinye na-akụzi ọ na-enye aka ya kwa na ụnụ chọrọ ka ụnụ na ụmụaka ụnụ lee ụnụ achọ fim metụtara ụmụaka dị mma lee mana no ọ naanị gị pịwa ekwentị nwunye gị na-apị marriage na awọla social media marriage onye ka na-ebe apị onye nke a nọrọ ebe a na-apị onye nke a nọrọ ebe ụnụ ga-eji aka pituo marriage ya eziokwu apịkachachala ụnụ ga-eji aka pituo marriage ihe ka ụnụ na-apị dị ogene apịjọchala marriage apị gị oyi no bonding that bonding adịghị ebe ahụ o nweghị ihe dị ka ịchọ igoro ihe gị si nwaanyị m bịa gị jidetụ ya aka ụnụ agapụtụ na street ọ bụrụ shuga ka ụnụ gaji igo ndị mmadụ amara na gị malụ nwaanyị a eziokwu nwaanyị ga-adịkwa nọ happy dị free mara na di ya dị proud of her unu ekwetekwa n'aka gatụ eka ogene otu a ka ị na-hide this woman otu a akpa gị aka n'ọnụ gị si men na polygamous in nature ịma akpọkwa ihe ọjọọ ọkwa anyị ekwuola ya ọtụtụ ugboro if you are not ready to marry alụkwala maka na ịbanye na marriage na-achụ nwaanyị n'ezi ọ dịghị mma arụ ka ọwụ redi afụkwa gị ofu na mgbede agbanyụọ onwe ihe jikọtara gị na ọyị nwoke onwe ihe jikọtara gị na ọyị nwaanyị ma o nwere ala ka isi mabanye na alụmdi na nwunye focus on your family and your wife hapụkwa ndị na-asị gị ọ na-adị mma mmadụ rite ofe ọkọrọ ya erite ofe egusi ofe egusi ga-agba gị ọ ga-agba gị ụka n'ọnụ ọ ga-agba gị ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute ụzọ ọzọ di na nwunye na-esi emekọta ihe ọnụ wee bụrụ igbu ka egbu gị n'ọnụ iwere pilo tụọ ya ya atụọ gị ọ na-atọ ụtọ ọ naghị atọ ụtọ gị echi ya Get out to play. Yes. Get out to play.
Ọwụ gị dị Clara si ewu rigid. Gị dị rigid. Gị dị rigid, dị flexible. Mgbe ụfọdụ dị gị tụọ gị pili ya dị ka gị were kọọdụ otu a pịaza ya ahụ. Ọgbakwanụ ka gịnị? Ka akpọkwanụ ya gịnị? Ọkwanụ ya gịnị? Onye sị gị wụọ mmiri ahụ n'ahụ? Ị na-agwụ mmiri adịla m ready to bath. You know? Otu aka obi na-ahị gị. Otu aka obi na-afọ gị. It's too rigid for that marriage. Mesapụtụ ahụ. Marriage wụ drama. Marriage wụ gịnị? Drama. Ya na-achụ gị gịnị? Oh my God! Oh my God! Oh my God! Oh my God! Chimwanya hapụnụ m now! You know? Mgbe oli dịcha serious. Over serious. Kesi ya Chimwanya hapụnụ m ike agbakwa m. I love you. Ị na-ama ike esi art drama. I maintain marriage gara gị ahụ. Ị bụrụ onye mgbe ọbụla ị na-keep straight face. I'm telling you. Mean face. Lụkwa onye nwere ihu sarịsarị o. Maka na abụọ keepcha straight face. Ama m otu unu ji eme ya. Heka gịnị? Ọ tụọ gị pilo gị were slippers otu a tụnyere ya. You don't know the difference between egwu a na-egwu na egwu na mgbe mmadụ dị mean. As meaners. Gịnị ya sawa ahụ ya were mmiri wụọ gị bawa ị na-agwụ mmiri na ahụ adịla emekela m up my mind ịsa ahụ. Heka gịnị? Wow. Uche ya ejekwu ihe a lụkwa onye ịlọvụrụ ihe niile akwụkwọ ego lụkwa onye ịlọvụrụ. Ekwukwala na onwe ya onye gwara gị ọkwa anyị agwala gị ya na mgbede. If you are not ready to marry, don't marry. Kọdụ Igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm inye gị ohere ịkpọbata tinyeke n'ọnụ na ya bụ okwu a anyị ji n'aka na mgbede a anyị wee na-ajụ gị sị kedu ụzọ ọzọ ị chere di na nwunye ga-esi emekọta ihe ọnụ o ruo n'omume bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 maọbụkwanụ 0707 454 1014 0707-454-1014. Gawa na Facebook ugbu a ikekwa ọ naanị gị bụ onye na-agabeghị gaa ebe ahụ ga-akiriwe anyị live zibatara anyị gịnị ozi kedu ụzọ ọzọ ị chere di na nwunye ga-esi emekọta ihe ọnụ maka na okwu a dịka oke mkpa mgbede ọma Uchenna Clever Ọnụọha ndewo ya na Nwada Clara ekelela m unu ndewo Mr. Chibuike Emmanuel onye ji Chibake mara okay biko ịhụla ihe ka unu kwuga ọtọgbuola m uche ịrụchala anya aka ebe niile ịhụla nke di na nwunye ịsaka ahụ ayawo nọmba 1 because ọ na-ebuild intimacy ọ ga-eme onweghị ihe nwaanyị ga-ezuru di ya onweghị ihe di ya ga-ezuru ya unu ahụchala onwe unu because o nwere some certain families ebata n'ime ya nwaanyị na-ahide onwe ya the only time nwaanyị ga-adị free mgbe ya na di ya chọrọ ka ha gụkọ egwuregwu ọ gwụla mgbe o nwere ike ya tọhapụ onwe ya but apart from that nwaanyị dị mean nwoke dị mean ọzọkwa unu kwutere ebe ahụ ebe ịgakọ chọọchị ịgakọ chọọchị ahụ has a lot to do because marriage ọwụghị mmadụ na-emecha n'onwe ya marriage enwe pattern only the spirituality to build it so far. Unu na-agba mbọ side a, unu na-agbakwa mbọ side a. Uche o, mana ọtụtụ ụmụ nwoke lụrụ di, nwoke gbaga wedding ring. Unu akpọtụ ebe ha agbapụ ya. Nwoke ka ịgbaga ya, nwaanyị agbaga ahụ, nwoke agbaga ahụ. That means ha nwetara plan. Uche ngwa ka m nye gị assignment now. Ịhụla ka ọzọ nwoke na nwaanyị lụrụ di emekọ ya uche ịtara anya m gwara gị na ịhụla ịlaruo zụtala shebembik chevuo nwunye gị ma n'elu ma n'ala ị ga-ahụ ihe dị iche asitiks na onweghị ebe spọtụ dị n'ahụ nwunye m na-amaghị onwe ebe spọtụ dị n'ahụ m nwaanyị m na-amaghị it builds a lot of intimacy I am telling you onye na-atara ya ebe ya atara ya aya ọ dị mma ị ga-ahụ ọtụtụ ezinụlọ ha abịa onye ke na-akpọ Papa Chukwuemeka nwaanyị ga-akpọ di ya họnị nwoke atụgharị akpọ ya mada
there is no intimacy there. Ndewo. Ya gaziere gị nwoke ọma. Ịkụọla ya bụ hama na isi ntu. Okwu gị adaala ụda. Very sound. Yeah, jupụtara. Very sound. Okwu ọtọ ka pencil. Ịma na like okwu na-aga straight otu a. Thank you. Okwu no dey. Nothing to hide there. No dey. No dey romance Sam. Straight talk. Oriola na romance. Echere m wasụcha beating around the bush ekwuwa romance. Clara, you na adịkarị faster than your child. I don't like it. I don't like it. Mbedoma. Ị ga-agbalị kpọghachi ya. Ka ọ dị na Facebook anyị ozi akala nkụ ihe nkọ gịnị Kolitun ọ sị ọ na-ekele anyị anya hụ na nke gị Chuks Ajaelu ọ sị isiokwu nke a n'ọmaka anyị ahụ na nke gị Chuks Ajaelu ahụ kwa ọ sị hụrụ di na nwunye ịbịa mepee joint account inwe mkparịta ụka n'etiti ha ọ na-enye aka na-agaghị abịazumara onwe ha ihe ọzọ dịka ịbịa wee bụrụ ekpere na ịkwanyere onwe ha gịnị ogo ya gaziere gị nọ anyị ahụra nke gị ọzụzụ ezi Michael Chima ọsị Mbedoma Uche na Clara na anyị na-eme nke ọma oke aha gị bụ Ọhamadike isi amaka ọhịa zibata ozi gị ya gaziere gị nọ Ọhamadike ka ọ dị Mary Jenny ọsị Uche na anụrụ na ịlụọla nwaanyị mụọ nwa na ọwa eziokwu gịnị ka a na-akọ ezigbo eziokwu ka we can go and verify Mbedoma Uchenna Clever Ọnụọha ndewo Clara ọ na-akpọfere Mbedoma ọnwa jiri okay ọ na-akpọfere m n'abalị eziokwu ịma nke hụ ndị emezi ka emezi foto ka atọ izi na naanị ihe nukwuga n'ọnụ sef ewerela m anya mee nnọọ imajination ka m gbatinye ihe ọzọ na-ebugozo unu ebutecha anya ya ihe ọzọ ịma na enwere ụmụ nwaanyị na-amaghị ihe si ha laikere nwekwara ụmụ nwoke na-amaghị ihe nwaanyị ha laikere for example ka m jigote ihe gbasara futbọọlụ a na-ekwu okwu ya mmadụ enwere ụmụ nwoke laikiri futbọọlụ ka e wuru nwaanyị ịma ụmụ nwaanyị na laiki tim gị gbalịa ya hụ na di gị laiki futbọọlụ gị gbalịa rụọ ahụ gị ụka laiki kwota futbọọlụ enwere ike di gị nọrọ na Chelsea gị nọrọ na Man U enwere echiche di ga-agba bọọlụ ga-egwa di gị si na ụnụ ga-emeri ya taa ọ na-ememe argument gị matacha some players so ihe ndị ahụ na-emekwa di na nwaanyị na-anụkwa increase enwere ike ma merie gị kwe mkpa sị ọnwụ na emerie ta masịra gị heri otu a ọkwa nna ndị kere merie agịwa ga-egonye m ihe ndị a wụcha ka a na-akọnetịcha the happiness and the marriage. Ya gazie na Facebook anyị ahụ n'ozi gị ezigbote ọya anyị ya gazie ọ sị hụ ịdị n'otu imekọta ihe ọnụ na alụmdi na nwunye ọ na-enye aka wulikwuo alụmdi na nwunye ahụ ọ na-enye aka weta nke ndị oyibo na-akpọ deeper emotional connection reduce stress kwalite ụbụrụ isi ndị mmadụ na marriage ahụ mental health onye ahụ ọ na-akwalite ya nke ọma ọ na-abịakwa n'ụlọ oghere ga-eme ka onye ohere onye si esi ga-esi abata na alụmdi na nwunye ahụ mechie ya ọkacha ndị na-abịa na anara mmadụ di amami na nwata ọsị udo dịrị anyị ya gaziere gị nọ ya ga anyị ahụ na nke gị Linda Oscar ọsị ọkụ dị ova na ya na di ya na-asakọta ahụ ha na-arahụkwa n'otu ebe. Thank you. They play the show. Correct. Ha na-play evidence echokuo. O si no be small thing no. Ya gaziere ga anọrị Linda Oscar. Ikuru ya ho. Ha. Otu aka o kwesịrị ịdị. They play the show. Nwere ihe na-ede na ya. For where? Na your husband. Digi. If you no bath with your husband, who you go bath with? Amanum. Kedu onye ọwụ? Jụọ m. Ya bụrụ na gị na di gị anaghị asa ahụ jebe ugbu a ka gị na ya sawa ahụ kedu ụdị mgbe ị ga-erite uru dị na marriage ya lekwa ka ị na-ala o ha many years ka ị dị lekwa ka ị na-ala ị mara uru ndị a dị na marriage riwekwa ya ugbu a ekpekwala na anyị agwa ya gị na ya rikọta nri ọ na ịtara anụ n'ọnụ ya atara unu art to play thank you ịtara ya atara ya rụ 3 minutes ka unu ji anụ ahụ dị ya is something no the 2 days mgbe wole fụchikacha anya afụ ya akpachiche
na wow ogene gbasapụ aka gbasapụ ahụ gbasapụtụ ahụ ọwụ gị dị rigid mgbede ọma Hello. mgbede ọma Mgbede ọma. Ọ nwaada si na agọrọ m na-ekwu. ndewo I like this program because it's very, very interesting. Though I had them single, I love them. So I am just denying to go. You know why attending an event together and then strolling together too. Then when she got a lot of acid now. My body is aching me, you understand? You can help him massage. Okay, go on, you cook one and open again so we can massage her feet for her and all that. So all contributions can you. Thank you very much. Ndewo ya gaziri gị wee bụrụ ya upcoming wife. Ị na-amụta wife material 37 yards. Wee bụrụ ya. Ka ọ dị na Facebook anyị ahụ n'ozi gị kindness humble ọsọ uche na Clara Kedu ka anyị mere anyị dị mma anyị ahụ na nke gị Felix nwa ọzụzụ isi ụmụahịa mberi zibata ozi gị esi mgbede ọma uche na Clara na di na nwunye imekọta ihe ọnụ na ọ dị oke mkpa ọkụ ị na-aghọta wee bụrụ ya na nke a ga-enye aka hụ na enwetara ha good result ya gazie anyị ahụ na nke gị Ugochukwu ajụzi ọsị mgbede ọma uche na Clara na ọ hụrụ ihe omume anyị n'anya ka aha gị bụ Ugo isi Cluster Market zibata ozi gị anyị ahụ na nke gị Emmanuel obi nwanne ọsị na so ọ dị ego ọ dị ka onwe na nke anyị kwuru metụtara gị mgbede ọma Papa Ebube. Otu a chere ka m kọọrọ gị mgbịrịgba Ke maka family gị Ebube ka o mere ha dị mma o Clara nwoke ọcha ka ị mere adị m mma praise God ọ chere m nụkwara olu Anita praise God elekwana ebe Anita nọ oge na-adịghị anya Anita ga-awọchi nọ uche isiokwu onu wepụtara maka o ndewo o nwere ihe ọzọ ilu ma ọ m chere n'ọwụ ihe di na nwunye m ga-emekwu ka ọlụlụ di na nwunye wee na-aga ọfụma n'ihi imekọrịta ihe n'otu nke mbụ di na nwunye ga-awụrịrị ndị na-enwe nkwekọrịta ihe ọbụla ha chọrọ ime nke nwoke ya wuru ya nke nwaanyị wuru ya ọzọ isi n'ilu ala nwaanyị wepụ anya n'ama isi n'ilu ala dị wepụ anya n'ebe esi gị na ihe ndị ọzọ ga-eme gị mmegheri anya na marriage gị nọ ya gazie o ndewo ya gaziere gị nọ nwoke omenyo ha ya bụ chere obi gị adaala ụda anyị ahụ na nke gị Chukwu Emerikana ọ sị mgbede ọma uche na Clara na ọ hụrụ ihe omume anyị n'anya isi mba itoolu zibata ozi gị wee bụrụ ya anyị ahụ na nke gị Emmanuel obi nwanne ọsị uche na Clara mgbede ọma ya gazikwara gị nọ ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere gbapụ ya ọsọ je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ emekwala ngagharị Echo FM 100.7 of fresh news people. ọkụọla kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwaruo oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ịba chọkatakwanụ mma ekwu abịagba ama ihe nri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 23 nke ọnwa abụọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke
ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ n'otu pati APC adịla njikere ịga ụlọ ikpe n'ihi mmeri otu pati PDP meriri ha na ntuliaka elu kansụl ime obodo emere na Gbagbalada nke isi obodo anyị bụ Abuja. Ị ga-anụrụkwa na ndị uwe ojii steeti Ondo apịnwụrụla ndị ntọrọ mmadụ abụọ ma buna ha ọgba tumtum ha. Ị ga-enwekwa ohere nụrụ na Atiku akatọọla ya bụ mpụtara ntuliaka elu kansụl ime obodo ahụ emere n'isi obodo anyị bụ Abuja. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Ka emechara ntuliaka elu kansụl ime obodo n'isi obodo anyị bụ Abuja n'ụbọchị Satọde nke izu ụka gara aga, otu pati APC ekpepụtala njikere ha ịga ụlọ ikpe n'ihi mmeri otu pati PDP meriri ha na kansụl ime obodo Gbagbalada nke ya bụ isi obodo anyị bụ Abuja. Ọ bụ onye isi oche otu kansụl na-ahụ maka achụnta vootu otu pati APC na ya bụ isi obodo anyị bụ Abuja ma bụrụkwa gọvanọ steeti Kwara bụ Abdulrahman Abdulrazak bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ gọvanọ Abdulrahman Abdulrazak kwuru na ka ọ dị ugbu a n'otu pati APC nọ na-atụle mpụtara ya bụ ntuliaka elu na kansụl ime obodo Gbagbalada na ha mecharala nke a na ha na pati ndị nke a metụtara ga-aga ụlọ ikpe jegbujie ji ma gbajie mbazụ. Cheta na ya bụ otu pati APC a na-ekwu okwu ya nwetara mmeri na kansụl ime obodo 5 n'ime kansụl ime obodo 6 emere ntuliaka elu onye isi oche kansụl ime obodo na ya n'ụbọchị Satọde gara aga na ya bụ isi obodo anyị bụ Abuja. Gọvanọ steeti Yobe bụ Mai Mala Buni ebelatala oge ndị ọrụ steeti ahụ ga-adị na-aga ọrụ n'ihi mmemme Ramadan. Gọọmenti steeti Yobe mere ka ọha na eze mara maka nke a site n'akwụkwọ ozi ha wepụtara ọha na eze. Na ya bụ akwụkwọ ozi ha kwuru na dịka a na-eme mmemme Ramadan na-amalite n'ụbọchị Mọnde ruo n'ụbọchị Tọzdee, na ndị ọrụ steeti ahụ ga-adị na-amalite ọrụ mgbe ọ kụrụ elekere 8 nke ụtụtụ ma mechie ọrụ mgbe ọ kụrụ elekere 3 nke ehihie, ebe n'ụbọchị Fraịde ọbụla ha ga-adị na-amalite ọrụ mgbe ọ kụrụ elekere 8 nke ụtụtụ ma mechie ọrụ mgbe ọ kụrụ elekere 12 nke ehihie. Ya bụ gọọmenti steeti Yobe gara n'ihu kwuo na nke a bụ iji mee ka ndị ọrụ steeti ahụ sonyesi ike na mmemme Ramadan na-aga n'ihu ka ọ dị ugbu a. Otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ Economic and Financial Crimes Commission ma bụkwanụ EFCC n'aha mkpirisi bekee apụtala mee ka ọha na eze mara na ha agaala aka ka egbepe mkpọrọ mmadụ 20 bụ ndị ganyere aka n'ime nrụrụ aka dịgasị iche iche na ya bụ ntuliaka elu emere n'isi obodo anyị bụ Abuja. Ya bụ otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC mere ka ọha na eze mara maka nke a site n'ozi ha zipụrụ n'ọdọ nzirịta ozi X ha. Na ya bụ ozi ha zipụrụ, ha kọwara na ha nwụchiri mmadụ 20 maka ịganye aka n'ọtụtụ mpụ dịgasị iche iche bụ nke gụnyere iji ego azụ vootu, ire vootu na ịmaja ndị na-ahụ maka ya bụ ntuliaka elu. Ya bụ otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC gakwara n'ihu mee ka ọha na eze mara na ego ha napụtara ndị a ruru nde naira 17.2 17.2 million naira ka nke a na-ewu. Ya bụ otu na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC ekwuola ya ha na ha na ugbu a na-eme ndị a ha jidere nnyocha na ha mecharala ha nke a na ha ga-adọkpụrụ ha gaa ụlọ ikpe ozugbo. Ndị uwe ojii steeti Ondo apụtala mee ka ọha na eze mara na ha agaala aka ka egbe epemụrụ ndị ntọrọ mmadụ abụọ ma napụta ha ọgba tumtum abụọ ha ji akpa mkpamkpa na ya bụ steeti Ondo. Ọ bụ onye otu mkpu ndị uwe ojii steeti Ondo bụ nwa amadi aha ya bụ DSP Abayomi Jimo bụ ya mere ka ọha na eze mara maka nke a site n'akwụkwọ ozi o wepụtara ndị nta akụkọ n'ụbọchị taa bụ Mọnde na Akure, bisi steeti Ondo.
ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ondo gakwara n'ihu mee ka ọha na eze mara na a nwụchiri mmadụ abụọ a n'otu ebe ọwụ ama dịka Sabo Sango bụ nke dị n'otu obodo ama dịka Ilado nke ya bụ steeti Ondo. Ya bụ mmadụ abụọ ha nwụchiri gụnyere Abubakar Sindinku dị afọ 25 bụ 25 years na Oliver Oko dị afọ 35 bụ 35 years. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ondo gara n'ihu kwuo na ndị uwe ojii steeti ahụ na ugbu a na-epigharị ọhịa na ụzọ ịhụ na ha nwụchikọrọ ndị ntọrọ mmadụ ọzọ gbafuru agbafu ma kpọpụ ha n'ụlọ ikpe. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ondo gbara ndị niile bi na steeti Ondo na ndị uwe ojii steeti ahụ dị uchu n'ọrụ ha ichekwa ndụ na ngwongwo ndị mmadụ na steeti ahụ na onwe kwanụ ka ha si hụ ngaramije dị aṅa na gburugburu ha na ha gbalịa mee ka ndị uwe ojii dị ha nso mara maka nke a. Otu na-ahụ maka ọgwụ ike n'ala anyị bụ National Drug Law Enforcement Agency ma ọ bụkwanụ NDLEA n'aha mkpirisi bekee apụtala mee ka ọha na eze mara na ndị ọrụ ha agaala aka ka egbe pịnwere otu nwaanyị ọwụ mere onwe ya ka onye dị ime bụ onye gara were ọgwụ ike tramadol fojuo n'afọ ya na-achọ ịbanye Kotonu nke mba Benin Republic. Ya bụ otu na-ebu aja megide ọgwụ ike n'ala anyị bụ NDLEA gara n'ihu kọwaa na onye hụrụ afọ nwaanyị ya ha jidere ga-eche na ọ ga-amụta na echi na ka ọ dị na mkpụrụ ọgwụ ike tramadol ha napụtara ya dị 3,200 3,200 capsules ka ọ dị. Mohammed Buba Mawa bụ onye isi oche ya bụ otu na-ebu aja megide ọgwụ ike n'ala anyị bụ NDLEA eburula abụ ekele ha ka gịnị bugara ndị ọrụ ha kpara ike a ma kpughe akpa ya ọzọ bụ idu uchu ndị ọrụ ha ibu aja megide ibu ọgwụ ike gbaa gburugburu ala anyị bụ Naịjirịa. Onye isi ala Bola Tinubu ekeleala ndị niile nwetara mmeri na ya bụ ntụliaka elu emere n'isi obodo anyị bụ Abuja na steeti Kano nakwa na steeti Rivers. Onye isi ala Tinubu gwara ndị a nwetara mmeri na ya bụ ntụliaka elu ka ha jiri ịhụnanya na obi umeala jiri ọrụ ha. N'akpụkpọ ozi o wepụtara ọha na eze n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde site n'aka onye ntụziaka ya pụrụ iche na mgbasa ozi bụ Bayo Onanuga, onye isi ala kelere INEC ka ha si mee ya bụ ntụliaka elu n'ụzọ doro iwu na ọkụ ka anya. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ka ihe si wee kworo ugbu a na ya bụ ntụliaka elu kansụl ime obodo emere n'isi obodo anyị bụ Abuja na otu pati APC nwetara mmeri na kansụl ime obodo 5, otu pati PDP enweta mmeri n'otu kansụl ime obodo ebe otu pati African Democratic Congress bụ ADC achịtaghị aja ọbụla na ya bụ ntụliaka elu. Onye bụbu osote onye isi ala Naịjirịa bụ Atiku Abubakar akatọọla mpụtara ya bụ ntụliaka elu kansụl ime obodo emere n'isi obodo anyị bụ Abuja n'ụbọchị Satọde gara aga. N'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya, Atiku kwuru na ọchịchị onye kwuo uche ya nke ala anyị bụ demokrasi ala anyị nọzi n'ọnọdụ ihe iyi egwu n'okpuru ọchịchị Tinubu na ka ọ dịkwanụ na ọchịchị Tinubu echiela ala anyị bụ Naịjirịa ọnụ n'ala. Atiku katọrọ ịgba ọnyụpa ọtụtụ ndị mmadụ gbara ịpụta bịa soro ibe ha tụọ ntụliaka elu na ya bụ ntụliaka elu kansụl ime obodo emere n'isi obodo anyị bụ Abuja ma kwuo na ya bụ ịgba ọnyụpa ọtụtụ ndị mmadụ gbara ịpụta bịa tụọ vootu na ya bụ ntụliaka elu bụ ihe ngosi gbasara ka ọchịchị onye kwuo uche ya si anyụpịrịkọtọ nka ọkụ n'okpuru ọchịchị Tinubu. N'ihi nke a ọ kpọkuru otu pati dịgasị iche iche ka ha gbalịa bịakọta ọnụ ka ha jikọta aka ọnụ ka igurube kpapụ ọchịchị Tinubu dị ugbu a n'ala anyị. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru n'otu pati APC adịla njikere ịga ụlọ ikpe n'ihi mmeri otu pati PDP meriri ha na ntụliaka elu kansụl ime obodo emere na Gbagbalada nke isi obodo anyị bụ Abuja. Emekwara nke ịnụrụ na ndị uwe ojii steeti Ondo apịnwụrụla ndị ntọrọ mmadụ abụọ ma buna ha ọgba tumtum ha. Emekwara nke odo oge anya na Atiku
a katọọla ya bụ mpụtara ntụliaka elu kansụl ime obodo emere n'isi obodo anyị bụ Abuja. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ eme na ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi n'ike na ebube ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya agagharịkpala agagharị. Echo FM 100.7, the fresh news people. Echo FM. It's the sound of the city. Echo 100.7. Ije Di Na Nwunye ego. City builder, so that don't carry come again. See now, we start from Omenke, Eji Anya Nke mbụ Kenya.